ụmụnne m o nwere uke anyị si azụ ụmụazị and ịzụ ụmụazị a na-azụ ụmụazị a ọ na-ewute m. A na-azụ ụmụazị ị ma na-echeki na ụmụazị anyị na-azụ ị na-azụtakwa fa ị na-azụtakwa ụmụazị a ọnya ma bụ ihe m chọrọ ka m jụọ. Ụmụazị a na-azụ ụmụazị a anyị na-azụ kịta ịzụkata ha tukwuru anyị hapụ ha ka ha na-ejegharị ka ị mata ma ị na-azụkwa fa, maka na ụmụazị azụrụ azụ ekwesịrị inyefe oge ka ha jeje bie ndụ ngosiri ka ama ihe a na-azụ ha mana ha na-amụtakwa. Yes, my people, otu nwaanyị gbapụtere anyị sị ka ọ gwa anyị na di ya rapụrụ ya n'oge tere aka, ka di ya rapụrụ ya o wee kpọrọ ụmụazị ịtọ ọ mụrụ, otu nwaanyị na ụmụ nwoke na wee zụwafa. Di ya jere n'ụwa nwaanyị ọzọ mana ọ mụtara nwa ọzọ, nya nwa anụkwanụ di ọzọ wee zụba ụmụazị ya wee zụsịa ha wee gụchaa akwụkwọ wee pụta. Di ya wee bịa sị na ụmụazị ha nọtaba na be nna fa maka na o ji ego and ọfọzi n'ọnwa ọzọ wee sị ka ya sị ụmụazị ngwa ụmụazị wee lapụrụ mpa ha wee jejeje rebe afịa mebe ife niile take over na-eme ihe ha kwesịrị ime. Ihe a ka ụmụazị ya na-emezi. Ịma na ụmụazị ya nwaanyị a tara afọ ụzọ wazụsịa ha wee chefuzie nne mụrụ fa ji ajụsị ese nne fa dị ene. Nwaanyị a wee sị afụfụ niile ya taa wee tasịa wee ruo kịta. Ụmụazị ya wee sị wee nepụrụ ya anya kedu ife ya m ga-eme. Ọ sị ka ọ jụọ anyị kedu ife ya m ga-eme, mana ihe ha meziri ya kwarụ ngwongwo ya wee nakwuwe di ya wee jee soro di ya biri si na onye nwa nwunye izizi ka nwanyị nke bụ ghara ị na-enyere ya ụmụ nri bidozi ya wee sibe nri. Mgbe a ka ya ji wee mụta na ya akụziriri ụmụazị a ha lie nri ha lifọ nye nnefa ma onye nnafa. Enwere paatị ebe ya akụzi nwụrụ ọ ya ka m ji wee na-asị ebere ndị single mothers na-emelụ m, mana ịmago ụfọdụ amaga na-ekwupụ ya bikos ndị o nwere ndị widow ụmụazị tocha ndị nke nwoke kwesịrị ka mpa ha jiri aka ha zụọ ha mpa nọzi. Ụfọdụ ejirikwana maka esemokwu enwe n'ezinụlọ nna ị gaa na-ekwe ka nna na ụmụazị na-eyekọta ọnụ, ị gaa na-ekwe ka nne na ụmụazị. Ụfọdụ ụmụ nwoke ga-aja ọsịsị n'ọnwa ha narụ nwaanyị ahụ nwa kpọnye onye ọzọ. Ọ dadị mma nwa mụrụ n'afọ igwe ịta anya arụ na ntị ọnụ. Nwa nwoke mụrụ mbụ ọbara nwoke hapụkwa ka nwoke ahụ ọ bụrụ na gị na nwa gị bi ịzụ ọnya zụ ọnya rapịa ka o jeelu nna ya holiday. Ọ bụrụ na gị na nwa ahụ bi gị nwa bụ nwoke ịzụ ọnya rapịa ka o jeelu nna ya holiday. Ọ na-adị mma maka na ọ bụrụ na ofu onye zụsịa ọ ga-enwe ihe ndị gịnwa nne kwesịrị paatị nne misie nsogbu adịla, paatị nna misie nsogbu adịla. So and ọ na-adị mma ka ihe niile abido n'oge. So onye na-azụ nwa mgbe ahụ ha pere mpe ya bido n'oge mata na nwa na-azụ na m ga-ebido n'oge na-azụfa. Ọ ya ka m sị ka m kwee ka unu ghọta na ihe na-eme na ụmụ na-ana n'inyi bụ mgbe ofu onye lala ịzụ nwa. Chineke merụ ka parents dị bụa wee na-elekọta ụmụ ọ bụrụ ewu. Ọ maara ife o ji mee ya. Ntinye gị azụ na nta ije gị chee ya eche. Ị na-azụ ụmụazị tinye ha n'aka Chukwu. Ụmụ azụrụ n'aka Chineke na-abakwa uru. Ọ bụrụ na Chukwu anọrọ n'ime ya ọ na-arakwa ahụ ka ọ ga-abụ onwe ihe na-eme ha ijekwurukwa Olisa onye nyere gị ụmụ